N'ịga n'ihu n'akụkọ anyị, otu mba ụwa na-ahụ maka ịkwalite ihe ịga n'anya bụ UNICEF ekwuola na ọ na-ewute ha nke ukwuu na anaghị ede n'ozuzu oke akụkọ gbasatara ikike dịrị ụmụntakịrị n'ime Naịjirịa ya na mpaghara ndị ọzọ n'ụwa. Onye a na-akpọtụrụ n'otu ọrụ UNICEF na mpaghara South East bụ Dr. Ijeoma Ọnụọha bụ ya kwupụtara ka ọ dị ya n'obi n'ọgbakọ nke 23 bụ ọgbakọ kọnferensị nke otu jikọtara ndị nkụzi na ngalaba ihe ọmụmụ mass communication nke akpọrọ African Council for Communication Education ma bụrụ nke were ọnọdụ na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Queen Anigbogu n'ebe ahụ n'aha ABS. Dọkịta Ọnụọra kwuru na UNICEF na-anabata ikike nke ndị ụlọ mgbasa ozi iji wee hụ na ewetara nsogbu ikikere dịrị ụmụaka na njedebe. O kwukwara na ya bụ UNICEF bụ ndị na-agbasi mbọ ike iziga ozi a na ụlọ akwụkwọ dị iche iche nakwa ịgbasa ozi site n'ụzọ dị iche iche ka e wee weta nke a na nkwụsị. O kwukwara okwu gbasara iwepụta agụmakwụkwọ mgbasa ozi n'ebe o metụtara ikikere dịrị ụmụaka. Onye Dean nke Faculty of Social Sciences UNIZIK ọkammụta Uche Nwogwugwu kwuru na ụlọ akwụkwọ UNIZIK bụ nke mbụ na mbụ n'obodo abụ Naịjirịa iji wepụta nke akpọrọ Child Rights Studies n'ogogo dipatmenti dị iche iche na ya. N'aka nke ya, onye Head of Department nke Mass Communication na UNIZIK, Dr. Cornelius Ukwueze, dịka ọ na-akọwa maka iwepụta agụmakwụkwọ mgbasa ozi ahụ, kwuru na ihe a na-elegara anya bụ iwepụta nzirikọta ozi ga-ewetara ndị mmadụ iwe n'ọrụ. O kwuru na ọtụtụ ụlọ akwụkwọ yunivasiti dị na Naịjirịa na-abanyezi na ya bụ ihe, nke gụnyere Nnamdi Azikiwe University, bụ ndị o kwuru na ha agbagogo n'ogo dị elu na ya, kama na ihe ji ha bụ enweghị ego iji wee gaa n'ihu. Isiokwu nke ya bụ ọgbakọ bụ Communicating Science Technology and Innovation in Times of Economic Distress, Terror and Pandemic. Isiokwu a bụ nke wepụtara ọtụtụ mkparịta ụka n'etiti ndị eji okwu agba izu n'ogogo nzirikọta ozi ndị bịara ya bụ mmemme.